Eje mba. Ebe ọkụ na ihe mmadụ nwa pụtara ụlọ aka ji. Ewu pụtara na ọga abịa tie wetara. Onye ga emega na ewu na elu ya aka. Nna m nna m gobari osi osi. Ebe ya ga eme ka nna m nwunye m asị nwunye m abịa nwunye ọcha. Ihe dị ka ike ka mụ na nwunye m anyị na-esi bed taa. Anyị biko mmiri na biko ga-aba agụ ga eyi. Biko si ka ị ga-aba agụ ga-aba agụ ekochiri ọgbọ. Ị ga-aba agụ ekochiri ọgbọ. Ọgbọ mmanwụ eji abịawa n'Enugwu akụ.